Hello and welcome. I'm Jovica and I'm broadcasting from Jovica TV. Wherever you are, it is time for us to have a very wonderful conversation. Actually, Lebanya Iheanacho na Lagos program I got very special because I get me here about English. I got so big, I got so Igbo because I need kind of go. I get you me English bubble. Ọ bụ ihe niile anyị na-ekwu bụ ihe doro anya ihe na-eme n'ụwa n'obodo and ọwụ mkparịta nkata a ga-akpa n'ụzọ pụrụ iche. Enwekwara m ọtụtụ ndị gbara mkpọrọgwụ gbara ọkpụrụkpụ mụ na ha ga-eso wee mee ihe mmemme a taa. Eji m ohere a na-arịọ gị ebe ọbụla ị nọ kwara ibu gị kpabatawa. Ọ bụ na emechaa nzuchi ike na ngụrụcha mmiri na kwado onwe m dịka m gara akụrụ gị egwu ọwụ na enweghị infọmeshọn ya dị fọm anyị ga-amalite de ihe mmemme a. Cheta na agwara na ọwụ ingili gị n'Igbo eweli iwe n'ihe o ji were ingili Igbo a ma eme ka ị mara mecha ka emesịa ka ahụ gị na the other side of the program. Dewo. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovica TV. Hey, WhatsApp for Facebook. Jovica TV. Instagram and Twitter. Jovica TV. I be WhatsApp for TikTok. Jovica TV. I be now WhatsApp you want them. Jovica TV. Jovica TV. Poised to reach you with the truth. Yeah, we are with you with the Jovica TV where the information is coming from. Today we are, as I announced earlier, we are having a very wonderful program. Let's take an exclusive discussion. Lagos and Igbo people, what went wrong? How did it all? What really happened? So that is what we're going to look into today. And in this program today, I have some notable individual. Maybe we opportunity to know them today. I'm not talking about that person than the Archbishop Iheanacho. Biko, tell us your name and where you are giving the program. Ahambo Chukwereka Iheanacho, Archbishop of the Gospel Anglican Church worldwide. Ebim na Lagos, Awumonyi Igbo. Okay. Dewo. Ebim na Lagos, Awumonyi Igbo. Imena. Onye ọzọ enwekwara anyị na-egosi wee karịta nkata ụbọchị taa bụ nwanne nwoke bụ Chukwuma biko were aka gị kọwara ndị Igbo onye bụ n'ebe ibi. Over to you. Okay. Abụ Apostle Chukwuma. Ebi m na Lagos. Abụ m onye Igbo first, then biri na Lagos. Abụ m onye Igbo first, biribe na Lagos. Ndewonu. Ọhanaweze biko ebere na mgbawu. Onye na-ekele enwe na-ekele anyị nwanne nwoke bụ Kingsley ekele m gị adịkwara gị mma nwanne m ọ ga-adịrị gị na mma biko unu ga-ahụ na aga m enwecha more viewers ntụ m enwe na my program because my Facebook nke m ji enwe view agbachiri nke nwere close to 100,000 people ndị fight go onwe ha fightri ya gbachie amakwa m n'ụlọ ọrụ ndị obodo nso ha Nigeria n'ihi na m gwara ha otu o sitere so ha buo m agha gbachie ya mana ka bụ ihe nsogbu ndị dị na watch m na lee na anya chọọ m na the Vicas ọwụ niile anya ebe laha ya the Vicas TV channel ebe ka unu ga-enweta m live and direct anọ m there live
I block eba me sheba I can't be stopped. Iche meba me sheba po ishi me sheba pota. Achọ ka share ka ndị mmadụ nwee ike sonye anyị. Okay, na-egbughị oge anyị taa anyị ga-eleba anya Lagos na ndị Igbo. What went wrong? Ọtụtụ odogo anya a na-agụ ndị Igbo agha sị ha ngwa ha pụwa ha lawa na ha nọjutele. Ụfọdụ dịkwa na-esi onye asị lawa ya lawa n'ebe nna ya. Ụfọdụ sịkwana Lagos ala anya nwe ebe anyị ji aza eje ihe mmadụ nothing mega. So a chọrọ ileba anya nna ikwu Archbishop Chukwuereka kwa ya Chukwuereka yesa. So nna ikwu elee ihe ichere bụ tutu anyị kwugodo ebe ihe si emebie elee ihe ichere bụ ebe na nna asụ ndị Igbo lawa na Lagos ha si Lagos laa unu na-anọkarịala elee ihe unu bịa na ji unu bịara abịa jagbuo ndị unu elee ihe ị na-ekwu n'ọnọdụ a ọ dị mma na ha ga-alawa dịka a gwara ha ka ha ga-anọrọ ma tutu gị saa this question elee ihe ndị gị mere eji chọọ ka ndị Igbo laa gịnị ka ndị Igbo mere ha mere ha ihe ọjọọ ha gara ije ọjọọ ha bịara gbagbu ndị nwere what is wrong with ndị Igbo before anyị kwokwu ala ma agaghị ala akwa ghọtara ajụjụ m nna Igbo aghọtara m ajụjụ ihe mere n'obu na ndị na-ekwu okwu dị otu ahụ bụ ndị na-enweghị nghọta ebe ụwa na-aga ụwa ihe a na-akpọ inclusiveness ndị bekee na-akpọ inclusiveness integration na-aga etu ahụ oge an island unto himself or a people who are island unto themselves agago Chinefo ndị mmadụ anaghị aghọta mkpa ọ dị na ma onye ukwu ma onye nta ga-ebikọta ọnụ and onweghị ị ga-eme kwụsịrị ya ọ ndị na-enweghị nghọta na-eme nka and nsogbu Lagos ndị Igbo enwekwana nsogbu na Lagos ndị Igbo na ndị Yoruba enweghị nsogbu agụrụ m akwụkwọ na Lagos first time bịara Lagos 1981 m bịara ịgụ akwụkwọ from one of my Bible holidays na nke nwanne m bịa gụọ akwụkwọ na University of Lagos. From that till 1986 I was in Lagos. M bịala chi ụkọchukwu mechaa gaghachi back to my university ka m gaa mekwu my postgraduate sizie ebe ahụ birizie na Lagos ruo tata gaghachiri m 1984. Lagos bụ obodo mmadụ niile n'eziokwu asị na o nwere ndị nwe Lagos mana masị anyị niile nwe Lagos ma Yoruba ma Igbo ma ndị Hausa ma ndị whatever ebe ndị niile bụ na Lagos dị London ọ ya na-akpọ metropolitan city ọ bụghị obodo nọ n'akụkụ. So ihe nwere ike ime n'ọganihu na ọdịmma dị na Lagos bụ ihe a ndị bekee kpọrọ inclusiveness. Ọ ihe nwere ike ime ka Lagos obodo dị ka Lagos dị mma. Iwepụ ya onye ka ị ga-ala ebe so ya bụrụ ndị na-amaghị ihe na ọ inclusiveness bụ ihe kwesịrị ka o bulie obodo Lagos ọ ha na-ekwu ndị Igbo laa. Ma na-ajụ gị bụ nna ikwu Chukwuma nwanne nwoke bụ Chukwuma elee ihe ndị Igbo mere jọrọ njọ eji wee na-asị ha ka ha laa n'onwe nke gị kedu ihe wu ihe ọjọọ ndị Igbo na-eme eji wee sị ha ga-ala be nna ha? Ndewo. Okay, ndewo. My friend and our leader and a good administrator, Reverend Father Jovica. I greet you, sir. And I also greet our bishop and Archbishop Chukwuereka.
I greet you, sir. Um, the question is, ka ihe ndị Igbo mere? So the answer is, enwere ihe ọjọọ ndị Igbo mere. On the contrary, ihe ndị Igbo mere self bụ ihe ọma. Ghọtago? Ịjụọ mma sị na ọ bụ over ihe ọma, ime ihe ọma mebiga ya oke, bụ ihe mere jisi ndị Igbo hapụ Lagos. And I will start by saying, number one, ndị Igbo bịa Lagos, ha anaghị behave ka ndị Hausa na-abụrụ ha pụta ha alụọ kiosk. Dị 10 or 20 na-alalụ n'ute, ndị oyibo na-akpọ mat. Then na-emere onwe ha business, na-agba ego ha na-akpa, ha gaghị atinye ego na bank. They will not pay for light, for toilet. And I use na nylon. You guy do motor. You guy ban a powder Jankara. If you do good neighbor, hallelujah, over 200. They will not walk. Forget all of them now. You saw the Bomicha shop about how do be away a Gillette charge your phone. They don't pay for anything. Mahane mete go every day at that place. Now what they go now? Emecha hebrew na babe ha, bet ndị Igbo na-abịa ha na-alụ interlogin. Ịga Lekki, ịga Agọ Palace, ịga Magodo, ịga Ikorodu, ịga everywhere ndị Igbo nọ. Festac, Ọjọ, if no ha ma na-alụ interlogin. Na street, na-atinye street light, na-apịa ezigbo ụlọ, alụ mansions. So ihe a ha na-alụ abugole a source of disturbance, like, and the envy to the Yoruba. So the problem is jealousy. The Yoruba, they go very jealous. The number 2 factors is that now, since Tinubu Balo, and we this ethnic tension in Lagos. I think no Awolo will be dolia. Basically, winning in Lagos, Awolo woga Mehana carpet crossing. So from that day, Sikoko is the East Gate. That we know. So everybody knows about that story. You see. So then after that, every Yoruba person with that resentment against Onyibo somehow, but not all. Manangbe Tinubu Bazi amplify that thing. That is the Odika agenda of Tinubu is to uproot Igbos in Lagos. Then increase the tax, increase the agboro. Iga afuna ihe agboro na onye nka abụrụ ho na onye nka. Ndị Igbo chọrọ rent shop, ndị Igbo chọrọ rent ụlọ. Price na anaghị ejeta na anaghị from Yoruba is different. Ndị Igbo na afọ na-ele ihe na kiosk. All the different, the different. So, the target of Tinubu is to raise fund from Igbos. So, but their problem was this: the more they tax Igbos unjustly, the more Igbos increases in wealth in Lagos, because they find every other means to survive. The more they tax their container, the more they make cause. You can imagine container buafia from Tinka Island in Ejalaba. Na Kogo up to 5 places or 6, 7 places before you lower Alaba. Ordinary Alaba International Labor. What I go? Most times if na no go na Alaba because abolo anagide go na lego but ima Alaba nkebu mmadụ go afia ana onye ahụ ego. So Iheanacho was programmed and executed by Tinubu, but the objective is to uproot Igbos and to render them powerless. But this thing is not working. So the anger is that their plan against to Igbos, that is to cripple their businesses in Lagos, is not really working as fast. They cripple some people business. So I broke one bad business before coming to business now. Now that cripple business how, but now the thing didn't work the way it's planned here.
agbala ọsọ Hello. so much agala too far. Okay. Because ị gawala ebe dị aṅa ahapụzi ihe ọbụla mana a ga-eji nwayọ nwayọ na-aracha ofe dị ọkụ. Ọ dị ka nna ikwu Archbishop na-enweta isi ụdị nkonye ihe gbasara ịntanetị ya ọ na-apụ na-abata mana otu o sila dị anyị ga-eme program anyị ga-aga n'iru. Na Archbishop ọ dị ka igwe ihe nkonye ịntanetị gọ na-enweta isi ọ na-ama ya jijiji adịtụla mma na omenala ndị Naijiria na nsogbu anyị nwere n'obodo ele mgbe ihe a ga-ebi ọ ya m na-ajụ. Okay, ka anyị gaa n'iru biko. Nna ekwu enwere ihe nna ekwu arụtara aka kwena na m na-ekwu nna ya Archbishop enwere my brother arụtara aka tupu ma ihe anyị na-ajụ ele mgbe nsogbu ndị Igbo bidoro na Lagos. When did it all start? Ele mgbe o bidoro when did it all start? But before I start the question, ka anyị ga-ekene ntị ihe Shehu Shagari kwuru mgbe ọ bịara campaign na Lagos. Gịnị ka anyị ga-ekene ya ntị anyị ajụ kedu mgbe Lagos is the city of the Yorubas, of the Igbos, of the Hausas, of the Orobos, of the Nupes, of all the tribes of Nigeria. They are all here. And as Nigerians, they are entitled to equal treatment for everything. For any party which will discriminate against Nigerians, that party does not deserve to be called a national party or a Nigerian party. That party is not Nigerian, but it is a tribal party of division. We cannot afford that anymore here in this country. Okay. Nna ya Archbishop ị nọrọ ihe o kwuru eleghị nwere igwe ebe ọ sị na Lagos wụ ala Yoruba Hausa ndị everybody enyere ihe o kwuru onwe repeat wee mana ele ebe nsogbu ndị Igbo si ebido ele mgbe gara aga nwoke ma kwuru okwu a kedu mgbe nsogbu ndị Igbo bidoro n'ala Igbo enwere ihe ma brother na-arụtaka bụ Chukwuma ole ihe uche gị ele ebe nsogbu ndị Igbo si malite na Lagos. When did it all start? N'ezie Internet gị na-ekopụ ekopụ. O nwere ebe m gara na week ole na ole gara aga. Ị ga-ekwu ihe kwuru malite n'isi because anyị amụta mmalite okwu gị. Repeat yourself, sir. We can hear you now. Yes. Okay. Yes, sir. Can I continue? Go ahead, sir. Go ahead. Continue. So, after election, especially governorship election, Karaga, ka ọ bịara do na ndị nwe Lagos, ndị che na ha nwe Lagos. Sorry, internet emechiela anyị gị n'anya. Okay, onye na-ege anyị ntị anyị ekele n'ebe ị nọ. Ihe anyị nọ n'elu ya bụ Lagos na ndị Igbo ọ gịnị na-eme ebe mmiri si wee banye n'obi mkpọgọ mana nna anyị kwuo Archbishop na onye nsogbu na ọ na-abata n'apụ ọ na-abanye n'apụ ọ dị gị ga-apụ batachi ọzọ
nwanne m nwoke imeela ịhụnanya igwe ihe igwe ọkụ na-enye na-ekwu Archbishop nsogbu. Biko enwe ihe nọ na-arụtụ aka isi na mgbe adamala ka ịkpọdo some people aha enwere ndị nwe ya mgbe enwere onye kpọrọ aha si ya batara n'ọkwa na mgbe nsogbu ndị Igbo butere ọwụkọ ọ na-achị ịchị ugbu ka ọ mgbe o bidoro chịwa na 1999 ka ị na-akọwa. Throw more light on that. Let's understand it. That is like Obuni study the election of America between the Democrat and the Republican. He got chopped down with some powerful forces within the rank of Trump. Feel na black I hijack go America. Okay. Na to ka white take you over. Okay. That is and I wonder how white supremacist. Supremacy, yes. Yes. Now, follow that news very well, like I did. He got chopped na habialubia make balance. In fact, that time, and when all the Trump ban or even Nigeria or some people, maybe America self. So he began to make certain policies to favor the yearning, the aspiration, the desire of those people. Now, compare that action to that of Tinubu. But Tinubu bialo each Lagos. That kind of thing played. Always some people within that rank na strangers who will go to Lagos. So now nyewa biazie promise ha no ga make sure no cripple those strangers. I think from the time Tinubu take over Lagos, ka problem of Ndi Igbo bidoro na Lagos. Okay. Yes. Obolo now. But here miserable because of no one since that time till now. Now the first governor made in stop Fasholabi. Yeah. Good. Obuni get about the administration of Fashola. A man of Fashola be banned Ndi Igbo chief na Lagos. Now that time Ndi Igbo were powerful personalities in Aso Rock or around the federal government, like I empowers them. They had meeting in Lagos to ask him how dare him try such thing on it. That time Igbos can voice na federal. So he apologized, partial apology. He said he apologized to those that feel that what he says was wrong. Have you seen it? So he managed to do that apology because of Ndidi involved, or federal might be involved, the whole Kuluba abomination. Okay. But the truth remains that he did not reverse. You know, if Ndibo too much in Lagos, where's we go? How they put their plate number SNDbo everywhere. Go to Lagos now, Magiga for any moto with SNDbo plate number. Or Fashola destroy here. According to the plan, the laid down plan, then will forces within the Yoruba rank Kicholo came and Igbo uproot. They single Igbos out for that. Very well. Okay. So then if the team progress, if one number of Lagos join you that same rank, all the Koyamabo, that is the honor, that is you only catch yourself now that voice. Now back that voice. Either doing that fashion also. No gap for Ndi with a lagoon. Good. So from that time, Iheanacho many Iheanacho has been destroyed. Even Habia Zobama trade faith everywhere. Take you over before on Igbo with the trade faith
trade fair only the ground, the market. And when that is a program that people name about trade fair. Hana potacha ndị Igbo around the world have done exhibition. Either Fashola through Tunubu within that same rank be destroyed that in Bule Daze race course and the island. Force all the thing to be under government of Lagos, which has no business. The vision was not them, the planning was not them, the everything associating to trade fair has no business with Lagos state government. Are you getting what I'm saying now? Yeah. So the grand plan to undo Igbos and their businesses in Lagos, which is right from the table of Tinubu within some Yoruba ranks who feel threatened by Igbo's presence in Lagos. Okay, wow. I think it's for the South man they want, but thank you. Mama Anaju. How you going to give before I guess no one have been people many had in Joranjo. But people now say how they move overshadowed. How boon they be like back and them all. Elaine Hitchere, no could do to us. On a condo overshadow people will get house. What is wrong with you? Elaine Hitchere, no good to yeah, go ahead. Thank you. That is that in fact now Kiki with the main I mean the isi second to the device no isi second. Go ahead. Now yes, onwe ebe ndị Igbo mere ihe ọjọọ. Ma ihe ọjọọ ndị Igbo mere. Ebe ndị Igbo daluana bụ ịbịa na anụ onye ọzọ na-arụ mansion, alụ swimming pool, alụ ka ọ bụ na obe nna gị, alụ without looking back, putting all your egg in one basket. Ebe a ka ndị Igbo dalie. Ebe a ka ndị Igbo mere arụ. Ihe mkpọrọ ya bụ arụ. Because owelo ka ị bịa ka ị bụrụ ọkamma n'ama. Ma onye Igbo na-enwelo one single apartment na village ya abịa ebe a lụọ marble house, lụọ mansion, lụọ swimming pool. O nwere ihe a na-akpọ o nwere ego o rivagoro in those days. Mgbe nka dị obere ọ na-asị mgbe iwe ga-ewe landlord ga-agbara gị akwụkwọ ọ sị gị kwapụ n'ụlọ ya na ya achọrọzi gị n'ụlọ ya. Mgbe ahụ ịchọba ụlọ ayara ka ị na-achọ ụlọ, ka ị na-achọ ego, ka ị na-achọ moto ị ga-ejikwanye ngwongwo. Take it or you leave it. Ọ ha nwe obodo a ihe a na-akpọ ebe obodo Yoruba, ihe a bụ Lagos, ọ bụla ana Igbo anaghị agaghị adị desolate. That is everywhere abụrụ ime ọfịa while ị na-achọ ka itinye interlocking n'ụzọ onye ọzọ. Ịmakwa iji awada ịfụcha 555 dekins mana enwere ụzọ galia. Onye nwa melu ụmụazị niile bụ bilonia na Ọnịcha, onye ọbụla nwelu bike all this met 90 o ji apụta because moto ha agaghị agbanwe ụzọ ha nwecha na street. They could not do interlocking na awada, they could not do interlocking na Owere aja, agaghị eme interlocking na ọba na New World, even New Estate ha na-alụ n'ọba now. Okay, can you hear me? I can hear you now. Okay. So I can almost 30 minutes. Can we show a very short time break? Then can check on night wine apple with DJ. As on Yagala one day, let's take a very short time break. At the end of it, let's see if we can get our Father in the Lord. I know Lagos and Igbo, where did we go wrong? Maybe Rebecca Milishibano Pubogre. I had a I want to make this short time break. I got Ganilu. Yeah. Enjoy Fika TV in all social media platforms.
Yeah. Ijovika TV in all social media platforms, Facebook and Twitter, YouTube and Insta Anchor. Truth must be told, Sogi Brodibia or Pastor, or what television with the truth is what you ask for. This is Jovika Television. Jovika Television, poised to reach you with the truth. Welcome back to this program. We are always taught to reach you with the truth. And one night we cannot hear any heat right. The truth photo show there. Talking about fundo photo. Talking about one night talking about photo. One night we chukum na mege. Oshi Lagos neso nya ani nihe mmemma. Anyị nwekwara nna anyị n'ime Chineke bụ Archbishop Iheanacho mana ikuku ekwe ya ka o kwuchie ya ike ka anyị na-ekwu mana n'egbere anyị ya ga-achịkọtawanye mmemme a na targeted ka ọ bụrụ 45 minutes. Agwara m na ọ ga na-awụ English Igbo so m si Igbo were ya nso English were ya English Igbo ka anyị chọrọ ime ya anyị ma ihe anyị chọrọ ime otu a ihe ji mara anyị mana agbanyekwa a ga na-agba mbọ hụ na asụsụ anyị ala ya ala ọ ga-alakwanụ. Nwanne m bụ Chukwuma enwere ihe rụtụrụ aka mgbe ị na-ekwu okwu si na ihe ọjọọ mmadụ mere bụ ebe ha chi wee rụọ manshọn obodo ọzọ nwebe ka anụ na be ha ha nwechara gaa na wada na 5 story building but nwe ozechi aga ya badechama ndị Igbo na-asị ebe onye obi ka ọ na-awachi ele ihe ikere ọwụ ihe ha na-awachi manshọn swimming pool a na-arụ n'obodo ndị ọzọ ọwụ ihe ahụ ndị Igbo kwuru ka ha na-eme bikọs afọ ebe onye bi ka ọ na-awachi ndewo na nkenke ige nkenke gị kwuo sharp ka m ihe ga-ekwu n'ọnọdụ a. Yes, ebe onye bi ka ọ na-awachi mana ị na-anya efu na anyị bis n'ebe na-abụ just like this adage that said akụruo ụlọ. Now anyị firstly anyị bụ ndị Igbo nke mbụ bụ na anyị bụ ndị Igbo and anyị bi n'ala Igbo family anyị nne anyị nna anyị ihe eji mara anyị niile bụ ala Igbo ka ọ dị. Then anyị gazie mba anyị bikwara na mba ihe anyị gara ebe ahụ bụ ịzụ afịa inweta ego anyị kpatakwa ego anyị eburu ya naba ya adị anyị. This is another powerful point. Notago anyị abịalụ ka anyị gaa nọrọ na mba nwụọ na mba enyi anyị na mba ini onye Igbo etosiri dị na mba so anyị nwere ube na-abụ mana as na mbe na-abụ na enwere nke ka oke so now that be anyị ebe anyị si bịa from ana Igbo ebe ahụ bụ the be anyị nke mbụ the be anyị nke ịbụọ bụzi that Lagos mana the problem anyị nweziri mmiri ndị Yoruba ji take advantage achụbazie ndị Igbo na-akparị ha ịfụlọ ka Ọnịcha ji dị ịfụlọ ka Enugu si dị ịfụlọ ka Aba si dị ịfụlọ nke ọzọ because of na anyị bịaziri na-alụ everything ebe a fụ onye Igbo ọlụọ skyscraper ebe a 5 decking 10 decking companies ndị Igbo nwere ebe a ka nkụ estate of 500 houses you know then ka ịgwa ebe steeti ahụ dị n'ala Igbo so ya bụ ebe a ka anyị nọ fail and fail 100% na anyị bazibia nwere ofe ebe enwere point gị nọ na ọwụ na anyị use na abụsef na anyị ebighị ebe ahụ ihe gara wee zụọ ahịa ọ tọrọ m ụtọ. There's a powerful point because ha sị ebe onye bi ka ọ na-awachi ebe anyị biwa ala obi anyị ọ ya ebe na-esi ala obi na onye Igbo mana Lagos bụ n'obodo ndị ọzọ bụ ịzụ ahịa ka anyị gara aga zụọ ebe mmadụ gara ịzụ ha nwere ike obiri n'ebe ahụ ihe na-awachi ya mwachi gị kwesịrị ịdị minor na mana achọrọ m enwere onye chọrọ isi ha rụgasịrị ụlọ buru ibu mansion mmadụ nwere ụlọ na village ihe a ga-asị gị anọkwa n'ụlọ obodo last Christmas December Easter 3 days ma alawa 5 days 1 week 1 month ebe a wee ebe m bi ebi ọhịa mere ha ji wee rụọ comfort zone ha na outside Igbo land ị na-echere ọ wee very good reason
mere ha ji na-arụ ihe ka ha nwee ike ji nke a na-akpata ego ebe ahụ ahịa kara azụ ụlọ ndị ha na-arụkwa maka ahịa inwetakwa more things. Oh, a very good reason. Is it okay? What's wrong with my internet? Internet didn't go to my. What's wrong with my Wi-Fi today? Go ahead, my dear. Oh, okay. Ikuku akwapụla ya. So em nọ na-ajụ ya bụ ọ bụrụ asị ihe ndị Igbo ga-edevelop obodo ndị ọzọ hụ na maka iji wee kpata ego n'ihi na anyị bụ ndị ahịa ka anyị gara aga ezo n'obodo ahụ. Iji wee ọnwụ na m ga-atụnye okwu n'okwu a. Yes, ahịa ụlọ ịrụrụ na mba ga-akanye gị ego. Adị ndị Igbo emego ya for years now. Oge erule ka I build weze our home maka isi onye Igbo a na-atọ na mba. It is time to come home. Onye ụlọ ya dị abụọ ree ofu tinye ofu n'ala Igbo. Na ọ na-enye ego ọ mmadụ ọwụ nnụnwa ndị Igbo mere ego ha ji wee bịawa na Lagos. O wee eziokwu na ejibu Lagos mere isi obi bụ ebe headquarter Nigeria. Ewere n'ihe onye ọ na-agbaga ka agbaga headquarter bụ ihe na-eme eje develop. Ha developcha ya bụrụzie headquarter hapụga Lagos bufuere ya ndị ugwu ka ejikwa develop ebe ahụ. Abuja develop ole na otu anyị na-ekwu ya na Lagos one day ọ ga-amalitekwe na Abuja. One day ọ ga-amalite na Abuja. Agwa gị na Abuja unu na-ekwu na Abuja no man's land is our federal capital territory. Onye Igbo ajụjụ m na-ajụ ịdị sure na ịbụ onye Nigeria federal capital ga ịdị sure na ịbụ part of it. Recently ka Wike nyere ndị oil and gas bụ ndị Igbo chọrọ ịzụ ahịa ya enye ha ala ha were ka eji wee Wike votu were onye nke ya in. Mana ihe ụfọdụ na-ekwu okwu ọkwa ka ha enye ha ime ọhịa ka ha developụrụ ha tomorrow achọpụ ha ndị nwezi ala bịaba gwa ha na nwe ala. And ihe ha nọkwu sens nọrọ ya amamihe nọ n'okwu ahụ ndị mmadụ kwuru. Biko ọ bụrụ na ị na-esonye anyị like tụrụ m this particular program na YouTube hụ na ijishike hụ na ịlaikiri ya share kwa na-eto ndị na kọntaktị gị ka anyị na-awọche. Biko I beg in the name of God share like I'm na-follow anyị subscribe to our YouTube. God bless you. So ndị Igbo oge erule mgbe a ga-eji atị m ga-achịkọta ihe omume a ya ndị my guest internet ekwe anyị ka anyị rili gaa fọ anyị chọrọ ịga. Oge erule mgbe ndị Igbo ga-eteke decision akụ na Igbo rute ụlọ ha edozi ala Igbo ha ịrụ na anyị ihe rụrụ oge ahụ gara ihe ọbụla nwere oge. There is time for everything. Anyị nwebụ time to develop other states. It is time to develop ala Igbo. That is the essence of what we're trying to say. We had all the time to build up. We had all the time to do all we are doing. Now it is time to build up ala Igbo, to develop ala Igbo. So what is wrong with this? My internet is really giving me problem today. So that is the essence of what we're saying. So do me a favor. Me onye Igbo ọbụla ịnọ jisie ike hụ na itinyere aka ka bido ala Igbo. Ọ dị very important. Na nchịkọta ka m kpọbatazie onye m na-emere ihe 45 minutes ka program ga-alas onye m gara ụlọ. Gịnị mere ọ nọ n'igwe ọkụ gị ịntanet ọhụrụ gị n'ala? Ọhụrụ m n'ala. Ọ ga-adịcha mma. So dịka anyị enwezi oke gịnị bụ uche I nwere 5 minutes to go. I see ele ihe anyị ga-eme n'ọnọdụ a na what is the solution to ndị Igbo a na-asị lawa? What is the solution? I ga-develop ala ndị ọzọ like mụ mgbe m na-ekwu ha before gị bịa gwara ha akwụkwọ nsọ si there is time for everything. Anyị nwee ego time anyị ji build ala ndị ọzọ. It is time to build ala Igbo now. Onye nwere ụlọ anọ welata atọ n'ụlọ ha jide ofu nọrọ. Ọkụkọ mbịambịa na-eji otu okwu ya nọrọ. Ọkụkọ bịara ọhụrụ na-eji otu ụfọdụ ndị Igbo jizi okwu iri guzoro n'ala ọzọ ha were zizi otu okwu nọrọ n'ala ọzọ wee bịachi. Mana eleghị n'obi nke gị eleghị the solution n'ọnọdụ anyị hụrụ nwaanyị na n'ọnọdụ onye a bịara bịa iche and mana onye ga-achara ime prezident ugbu a eleghị ndị Igbo ga-eme n'ọnọdụ a ha ga-anọrọ kwechiri si nothing mega ka ha ga-eme gịnị gwa anyị okwu na nkenke. Okay, ndị Igbo
ndị Igbo bịalụ bịa salụ ka mmiri, like mmiri. That is the way anyị ji hapụ onwe anyị dị too much. What I go that na ọ bịazi bịa bazie anyị n'ifere, ọ bago anyị na mkparị. That is, we overleft ourselves, forsake ourselves. It come to a state that in onye Igbo prefer ije chọọchị na-abụrụ onye Igbo. It come to a time that now onye Igbo believe na ọ bụ onye Yoruba ga-agwa eziokwu. Enwe nwaada anyị be a powerful girl from Saudi Arabia government. O si ebe ahụ bata Nigerian instead of ịkpọ onye Igbo. Ọ bụrụ ihe dị gị elu melugwu ịkpọta onye Yoruba, onye ala, then mepee hospital for free, tinye onye ala in charge, onye ala lele that hospital, nala ego that girl na-agwa m, a very powerful doctor na Saudi Arabia government. Meet go Mandela. I mean, powerful. The girl go na Harvard. Very powerful. Sure. Mana because na anyị nwegaziri bịa salu solu ndị obodo a chọọchị, and onye nyere that hospital bụ redeemed pastor onye obodo a. Sure. That redeemed pastor led that hospital. Nala ege connive with landlord bụkwa onye obodo a led the hospital. Jesus Christ. So ndị Igbo lose go a lot ebe ha na-achọ ka ha mingle with. So anyị atụrụ iko, we have failed. We should accept. You know, many people, when they fail, they will not accept. We have failed. Only one by the church and it's empty. Everybody pay church and they say, no one call law occultic, no one call Brunka. Man, when you body boy, you pay church. Niwa would you ever? Because he's acceptable. So we have failed in that. We have failed. In the music industries, people all this the video ha name of Monday book of the Talhana. A will only ha na potonyi ha. So we have failed. Yeah, to see me now. Kaina Tizias got build on it. Build Enugu, build Apa, build Abakaleketa, build Owere, build is a mega city, Bute company, Bute church, Bute everything now, Yabazie East. Nankaimere, my failed edges and now more quiet. We are object of mockery as we speak now in Lagos or around Nigeria. So can you say build this own wine? I build this own wine. I have a force, an impregnable mountain. That is a mountain you cannot cross. Mana asị Igbo enweghị eze, ọ naghị adị possible Igbo na-egere ibe ha ntị. How possible ka ha ga-eje bido onwe ha? 2 minutes. I have two. Can I basa? Yes. The house no. I think no. Ihe megi or ihe mere onye ọzọ ịmụta ihe mana ihe emega anyị nwa ọ bụla ọzọ onye ọzọ. So with this attack anyị nwere now, o tosiri sign no as a warning na anyị nwa ma anyị nwere eze ma anyị nwere eze na it is time Chineke na-adọ anyị aka na ntị ka anyị gazaga mepee ebe anyị. That is it. Okay. Chineke na-adọ anyị aka na ntị anyị ga-emepe ebe anyị. Ekwenyere m ekwenye iche na Peter Obi ga-enweta mmeri a o meriri anapụrụ ya, ọ na-achọ ịnọta ya na ụlọ ikpe. Iche na Peter Obi ga-anachị mandate a anapụrụ ya. What is your view? Okwu ikpeazụ ga-ekwu. Yes. Number two factors which I believe will that mandate. One of the prophecies, the visions, and the timing of God for Peter shows that in heaven it is like God determined him to change the problem in Nigeria and bring Igbos from the ground to the top. Then number two is that I went to see for the hand now what Peter Obi. He went to see me, he strategized, was obedient all over the world. Be those matching, be those Ghana pressure, form like a pressure group, and then
and Obuna no only there to resistance, and you resist here because Obuna in one have this man go take you over. That is the level of fight and war and trouble that happen in Nigeria. All the 20 times more than that of Buhari. So Enwelo easy landing. That's where I'm going. My eyes can happen. We will not land well. As what ele can nke ịhụrụ ndị tụrụ vootu ha ekweghị gị ka echi a ka etu siche na ha ga-ekwe gị inye gị the mandate tụrụ ọkwa ha jibe court ọha ji INEC ọha ji ihe niile how possible ole so dịka kwuru otu a Chineke kwuru mana enwere ndị otu apart from maybe God even intervene enwere any other way ndị a ga-eji the other way is by force. The other way is to start and make it clear that no how they break the law and that we are going to resist them. I think Obi is still saying the thing they want to hear, like saying we should be calm. No. By now, Obi should be saying that if you people do not obey the court, we are not going to be calm. We are going to resist you people with everything. So I think I just my page. I thought my name. I promote violence on my page, but I'm not Hebrew. It's okay. Ọ dịrị gị na mmanụ na m ikwuru okwu gị tọrọ ụtọ ị ga-abịa achọ ọzọ n'ọgbakọ a asị onye mmadụ bọrọ nwa agadi nwaanyị anụ ụbọchị ala ya sị nna m abọtakwara m anụ mụ na mkpa ọgọ ọzọ ị ga-ama na ịbọtara ya so mgbe ọgọ ọzọ ị ga-ama na ịbọtara anụ anyị bọrọ and a ga-akpọ gị ọzọ so udo dịrị gị adịrị gị na mma enwere grupu na-aza Igbo ruo ụlọ edozi ala Igbo grupu a na the Sampan bịa Jovika ele ihe i chere na ndị a ihe ha na ọblabi nke i chere ha na-eme ka a na-eme ihe dị mma ọhị ga-eji wee chịkọtara okwu a na okay I think this Igbo ruo ụlọ number one is name is powerful. That word Igbo ruo ụlọ is powerful on its own. That's number one. Then number two, I think that now a project at the right time, because a lot of time they need such project now. So and they had a more at least the steps that they go so far, discussions had a so far, planning had a so far, and the cooperation and coordination then at the group. For now, I think I rate it 90 to 100%. Okay, on akọwa na Igbo rule law on a rate here 100%, 90 to 100%. They are doing very well. Now a step in the right direction. Thank you for your advice and your encouragement. As ụfọdụ ifo ala afọ mgbe ọbụla mmadụ tawara akwụ kapịawa ọnụ mgbe obi ya erule ụbọchị nta a ga-achịkwana na were nchi ndị Igbo eji m ohere na-ekele unu ekele ndị sonyere n'ihe mmemme na ndị ga-achị akpa destin ka ọ gaa viral dịka unu na-akpọ ya n'olu bekee hụ na uwe n'Igbo anyị kwesịrị asị na netwọk nyere anyị ohere anyị kwepụrụ achọbụ itinye akara ekwentị a ga-eji wee kpọọ onye ọbụla tinye ọnụ n'okwu mana ịhụ na onye nna anyị kwa bụ isi ahụrụ wee kwaba okpu ikuku ekwe ya ka ọ nọnyenwuo mmadụ nwanne anyị nwoke bụ Chukwuma mere very big justice to this particular topic. I'm very grateful to him. So I na-ekele onye niile na-ekele mmadụ niile mụọ abụ Jovika na-ekele ụnụ so ọ ga-adịrị ụnụ na mma na-esonye na ihe anyị na-eme na Jovika TV biko dịka m na-eme announce ụnụ hụziri na Jovika TV na Facebook alaala ka 9 alaala I don't care ama m ihe mere ya ọ ndị ọchịchị obodo ụnụ ndị obodo enwere obodo ọchịchị obodo ha m gwara ihe ha megere na ndị na-chebata n'ọchịchị ha buru onwe ha agha emepeela m another one anụkwa m na the Vikas Channel TV ka m dịkwa sure na akpatara m ya ọfụma anyị nọ na Jovika Channel TV ihe ndị a bụ channel ndị anyị ji na-aga mba nke ahụ wụ another one enwekwa dream to reality but dream to reality bụ mmemme ebe a ka enyere ndị mmadụ aka our charity TV kind of so but I want to jisi ka hụ na ị gara na the Vikas Channel or the Vikas Reality ebe ahụ ebe anyị nọ na-eme ka ihe na-aga aga so ekele ka m onye ọbụla nke a bụ okwu ikpeazụ kedu ihe bụ okwu ikpeazụ gị
just kelee ndị Igbo ka inwe ike wee gbadawa ga fesa ihe ọ dịrị gị ele okwu ikpeazụ gị na-agwa ndị Igbo nna m ndewo. Ya ana m ekele ndị Igbo niile na mba ụwa niile na-asị ka anyị jisie ike na-afụ onwe anyị n'anya na like that is na-pay sacrifice on behalf of ourselves. Ọ dị ka anya na ha epe sacrifice ka anyị bidozie n'ụgbara onwe anyị gbabara that is defend onwe anyị ebe ọ bụla ihe nọ mena na Nigeria mena abroad ka anyị defend onwe anyị ka anyị hapụ ndị betere anyị ebetere before ka anyị chefuo ndị ahụ mere ihe ọjọọ ka anyị jiziri nwayọọ na mezie as a mission ị na-enyere onwe anyị aka and ị na-achịkọta onwe anyị ọnụ that is dị n'otu dịka ofu that is ihe a bụ my advice oneness. Thank you so much. Ime na ndị Igbo dịnụ n'otu ihe abụọ nga ayọ na ayọ ụnụ okwu abụọ kwa ji wee mechie ihe omume nke ụbọchị taa. Aha m bụ Chiofika onye ndị m na-anọrọ taa bụ nna ikwu Iheanacho Archbishop nwere chọọchị na Anglican Continue Anglican Church na Lagos. Enwere ọsọ na ya nwere ihe ndị m na-ekara akpa because ha na-ele anya ma ga-eche nke taa debe location chọọchị ya nọ. Igbo rulo chọrọ iji that particular church ya office ya memere one of our offices na Lagos mana ọbụna ga-akpazi ya abịa ka ndị Igbo rulo nọrọ ihe batara ụfọdụ fọfọ ala fọ ụbọchị nta achọ na owere nchi ka ọ dị onye na-anwụghịkwa information na-adịkarị the form na anụ information ndị anyị chere n'ụta na-ekwekwele na ọ dị the form anyị ekwele ka onye ọzọ dị the form wejike hụ na ị were ihe onyinye ndị a nye ha ọwụ na imebe ihe dị otu a na your screen dịka ị na watch ya ihe lee kedu ihe ị na-eche ime ihe dị otu a na YouTube, Facebook, anywhere hụrụ Jovika tọchara maka na follow share ọ ga na-adị gị na mma ka emesịa ahụrụ m ụnụ n'anya nke ukwuu. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want come for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want come for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want come? Jovika TV. Jovika TV. Poised to reach you with